njem ọnụ ndị zuru ukeme. Anyị na-ekene ndị nne niile ekele ọma nụo, ndị nna ekele ọma nụo, ụmụ okoro ekele ọma nụ, ụmụ agbọghọ nakwazi ụmụaka niile ndị tinyere anyị aka n'ahọ 2021. Anyị na-asị unu emeela nke ọma dịka unu si sonyere anyị n'ihe nkụzi niile anyị wetara unu. Anyị chọkwara iji ohere a sị unu nnọọ n'ahọ 2022. nnọọ amatara na anyị niile abatala n'ahọ ọhụrụ a. Anyị chọkwara iji ohere ọma Chineke nyere anyị sio ka ahụ amụtara anyị ahụike, ka ọ mụtara anyị ọṅụ, ka ọ mụtara anyị ihe nnweta, ọganiru n'ihe ọbụla itinyere aka ebe ọbụla ị nọ. Anyị jikwara ohere ọma a na-asị ekeresimesi ọma ebe ọbụla ị nọ gbaa ya, otu ọbụla isi gbaa ya, ekeresimesi ọma. Nakwazi ihe ọzọ anyị na-ekwu bụ gịnị? Aha ọhụrụ ọma nụo. Anyị chọziri iji ohere a wee tụnyere gị mbọ n'ihe anyị na-ewetara gị na Nesana TV dị na YouTube. Nke a bụ ihe nkụzi niile anyị wetewere n'ahọ 2021. Na-asịkwa unu na anyị ga-aga n'iru na-ewetara unu ihe mmụta dị iche iche n'asụsụ Igbo nakwazi n'asụsụ Bekee. Nke a bụ oge a mụrụ n'asụsụ Igbo, anyị gakwara n'iru mụọ ya n'asụsụ Bekee. Ngwanụ, ihe ọmụmụ anyị na-abịa ugboro 3 maọbụ ugboro 2 n'otu izu. Ndeewo, achọrọ m ka ijisi ike gbaa mbọ na ịpịnyere anyị aka na Nesana TV dị na YouTube. Ndeewo nuo, aha ọhụrụ ọma.